mkpịsị aka afọ n'azụ isi ubi penukwu penukwu isi ubi penukwu penukwu isi ubi penukwu penukwu ukwu ike apatukwu na mkpịsị ụkwụ isi ubi penukwu penukwu egwu mkpịsị aka nna mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nne mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nwanne mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nwanne mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nwa mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nna mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nne mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nwanne mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nwanne mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere nwa mkpịsị aka kedu ebe ị nọ lemeba kedu ka ị mere ekene dị iche iche the way we greet ụtụtụ ọma good morning ehihie ọma good afternoon mgbede ọma good evening kachifo good night ndewo hi or hello daalụ thank you ndo sorry ana m abịa I'm coming how are you kedu ka ị mere adị m mma I'm fine kedu aha gị what is your name aha m bụ Ebube my name is Ebube onye ebe ka ị bụ where are you from welcome
Ka emecha, see you later. Ka emecha, see you later. Ọ ga-adị echi. We see tomorrow. Ọ ga-adị echi. We see tomorrow. Ka emecha, see you later. Ka emecha, see you later. Ka ọ dị goodbye. Ka ọ dị goodbye. Anyị ga-ahụ oge ọzọ. Anyị ga-ahụ oge ọzọ. See you next time. See you next time. MacDonald nwere ugbo. Na ugbo ya o nwere ezi. Oink oink eba, oink oink eba, oink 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 ebe niile. Papa MacDonald nwere ugbo. Papa MacDonald nwere ugbo. Na ugbo ya o nwere ọkụkọ. Kuku ebe niile. Papa MacDonald nwere ugbo. Aṅụrị ugbo chi ọmụmụ, aṅụrị ugbo chi ọmụmụ, aṅụrị ugbo chi ọmụmụ, aṅụrị ugbo chi ọmụmụ. Afọ neki dị taa, afọ neki dị taa, afọ neki dị taa, afọ neki dị taa. Ka ụbọchị gị mama, ka ụbọchị gị mama, ka ụbọchị gị mama, ka ụbọchị gị mama. Aṅụrị ugbo chi ọmụmụ, aṅụrị ugbo chi ọmụmụ, aṅụrị ugbo chi ọmụmụ, aṅụrị ugbo chi ọmụmụ. Akọrụ professions. Akọrụ dị iche iche. Different professions. Onye nkuzi is a teacher. Nwa akwụkwọ is a student. Onye uwe ojii. Policeman. Onye uwe ojii. Policewoman. Ụkọchukwu.
is a pastor. Ọkaikpe is a judge. Onye agha is a soldier. Ọkpụụzụ goldsmith. Ọkụegwu is a musician. Onye nche security guard. Dibịa oyibo is a doctor. Dọkịta is a doctor. Onye na-edekọ ego accountant. Onye na-ara akpụkpọ ụkwụ shoemaker. Onye ọrụ ugbo is a farmer. Onye na-adụ uwe dressmaker. Onye na-azụ ahịa is a trader. Onye nta akụkọ journalist. Onye na-agba nta hunter. Onye na-esi nri is a chef. Ọkwá nkà carpenter. Nurse is a nurse. Engineer is an engineer. Ọkaiwu is a lawyer. Onye odeakwụkwọ librarian. Onye na-ese foto photographer. Onye na-agba egwu is a dancer. Onye na-ewu ụlọ is a builder. Onye edemede is an author. Dọkịta eze is a dentist. Dọkịta anya optician. Ọkwọ ụgbọala is a driver. Ọkwọ ụgbọelu is a pilot. Onye na-agụ akụkọ newsreader. Onye is an artist. Akọrụ dị iche iche. Professions, different professions.